reason m ji ekwu na ebere m akwa na-agụrụ m ndị Igbo ma na ndị Igbo in fact akwa na-agụ m ka ihe esi ndị Igbo ebe ọbụla ị nọ ebe ọbụla unu nọ nna ọ na-eme okay after that 2016 nkwu na mma ana nsi okay chere mmesie my masters ka m nọ wee nawa nna n'elu the masters ka m nọ ya na-eme ebe 2020 because achọbụ m ime ebe 2018 or something like that nsi nna ka m napụgodo ide a nwa kwado prepare masters in ime you know onye me na m ana nwoziri that gap between 2016 to 2020 Oluzi na 2020 ebe ka m nakwa na 2020 corona bido nna anaghị corona amasị m nke bụ ụzọ bido amamụmụ corona ka non-government amasị m nke bụ ụzọ bido nna mana ọ dị m ka corona bụ ụzọ bido ọ dị m ka corona bụ ụzọ bido a na-eme na ana no ọ dị ka no 2019 ka 18 daa ihe ya nche na nna na-eme ka ọnụ na maazị m mana ofu n'ime bụ ụzọ wee bido ihe etu nsogbu na ya abụrụ skript adịmagụ ya agụ maọbụ ebe edere ya ebe nna n'anya ma ihe na five na-eme ka nna ya ka ya live video ife na-emere ụnụ ihe live nna anyị adaghachi ya mma ịghọtago anyị na-ekwu ya etu o si dị you know anyị abịara ya ịchọ mma ada mma tawa ihe so so I don't know corona bụ ụzọ bido or the unknown gunmen na-asị ka corona kwụsị ịkpọkwa again na bai asị na unknown gunmen na-efe enyi ede gaa natakwana si na wow mkpọ anọrọkwa na unknown gunmen ebe nsikwa na-agbakwa gbogbo mgbe ọbụla ịkpọrọ be anyị asịrị nọ unknown gunmen asị nọ kidnappers and sọsọ ihe niile na-akọkwa ihe niile a abụkwa na ọ na-eme na the whole Nigeria ebe ihe niile a na-emekwa bụ na ebe na east ịkpọ onye ọbụla na-anọzi na east ọ sị gị na onye Igbo ka ọ gwuo na ya nwere onwe ya na-ada ana the east ya nwere onwe ya da ana the east iwe na-echezi gị nwanụzi obodo oyibo ọgwụ nwa ya natasị enwere m some friends ihe na-anakwaba anyị you know mma ananwụ Nigeria mana nna ebe mma anọdebe wụ na mma anọ aida na m nọ ka ya na-akpụ ya outside the east or na njebe another state na-abụrụ eastern state na-anọghị na eastern part of Nigeria. Ọ dị only thing ya emenwu na nna mụ achọghị m ịnọ na other place na-abụrụ the eastern part ebe nsi kezi isi na nna natazi mgbe na-ajụ ndị Igbo na-eme ihe a biko ike adịrọ m mmadụ atọ ka m na-arụme ka m kwụ mmadụ atọ because nna ndị Igbo nọgharịa nna biko nọgharịa ụnụ nwa na-ekwu okwu na-ekwu ebe ị nọ ị na-anaba anyị ị na-ana eastern part of Nigeria
ekwu na ndị na Naịjirịa pụta, mana ndị a na-eme ma kidnapping ma ndị a na-eme nke ọbụla non-gọọmenti ụmụ na biko n'unu, ọ bụrụ na unu bụ ndị Igbo kwụsịrị ụlọ efe a biko, nnata na-agụ m ụnụ atụgokwa mmadụ nga ihe njọs na-ekwu maka ama m na ya enwe your force nọkwa, ama m na ya enwe mụ amara onye nọ n'one na-anọrọ, mana m na-amị nnata na-agụ m, achọghị m ịnata nọdị na obodo ndị ọzọ, bikos ndị na-anọ anọ na be nke na-ana Eastern Park ọdị na ofe efe ọsị na ọsọ gaghị mba nka nna m aghọtara ihe na-eme mụ aghọtara ihe na-eme ụnụ si nọọ ndị niile aka ọsọ eme na ada agada ụzọ aga oke nke na-emezikwanụ na n'ime Igbo ndị be anyị ma kidnapping ma nke agba egbulo, ị na-anụkwa ụdị ife anụ a na nke ndị ọzọ ebe ị nọ ị na-eme na Igbo onye Igbo na-eme saịdị ị nọ kwa ihe m iji n'odidie ọ na-eme kezi o jizi emezi ebe nna gị nna na wa na biko na Igbo niile nọgharịa nụ biko ndị a ji ego biko ya chọrọ ka m si rie nri ya nna iketa ọba m na-arụ na-atọ ngwogwo afọm ndị na-eji na-ata ndị a ji ego afọ na afọ ka a na-atọ ụnụ ihe owo n'ụnụ ya ebe uche m ha ka m na-ekwu ebe a maka akwụkwọ maka ndị anụ n'elu maka ịnọdụ ebe a nụọ site na ndị na ebe a na-apụwala ịnọdụ ebe esi na ndị na ebe a na-apụwala nnọdụsikwa na ebe a ndị nọ ebe a ka ihe ha ya ajụọ ha ndị anụ n'elu ha ọfa ọsị hapụ ndị ya so for us anyị nọ ihe ndị anụ sikwa ebe a na hapụ ndị agha so ihe njikọ na a na-ata ndị ji ego ahụhụ agaghị esi iri nne otu a ewere ma akpụ ya krayon ewere ife eji ese ihe tụọrọ ya krayon seere ya n'efere sesiere ya n'efere ebupụtere isi ma $5,000 ma ọ kpọrọ ya afọ ego m ife waya na-alachakwa na bete o ike were spoon otu a o jichara ya na nna na ya imesi ekwu ụgwọ nwere mmadụ iri dị moni o onwekwa onye fụ gị nyicha ọka afọ gị na 5 ego ahụ ikwu wee rida krayon ahụ asa abụọ gị zugoro ofu street gị nne that's the whole street o wike nye ha mmiri ede amarazi big men na-eme nwuzi ụlọ ya na ndị na-esi eri nonsense tashi ego for nothing na ngoro ụdị nne ya na-eketa n'ihi ọba m na-arụ nna ya so biko because ị na-asị onye na-eme kidnapping na onye na-eme nke anụ ọ bụrụ na ọ nwe alternative ọ ya na-eme ihe ọ na-eme we are all there you know anyị ncha na ọdị ihe a na-emekwa na onye ori onye ọbụla bụ onye ori ọ bụla holam ị na-eti holam ngwa na-eme holam iwukwa onye ori ọ bụla onye na-awụrụ onye ori ka m gwa gị ka onye ori si awọk you know ka m gwa gị ka ori si awọk ọ bụla na ọnwụ onye edere ya etu a dee boodu na onye ori bụ mgbe ọbụla ị fụrụ something ọ dị gị ka ihe ewere na free the mind abịa the uche abịa gasị ife ọbụla ọ dị gị kịta nna m ewere fọk otu a na-ahụ na-adịghị na fọk awụ otu egwu nna igwe ga-adị fọk ọkụ ya wee ori so nwere onye bụ n'obi ọ bụrụ na fọk ọ emeriri na something nke ga-pik your attention ihe pik your attention ọ emeriri ọ enweriri ọ meghọ na fọk ọ enweriri na so etu ọ bụ isi ori nke go ori so onye ma pikin pocket onye ji egbe ma ndị nke a ma ndị nke ọzọ ha nchawo ori ma ndị ji pen ewe ori ka ha nchawo you know so onye mesi na hulam si jiri egwuo ndị ji ego nwee ọfa ụnụ ya na-enye nwu ndị dị less privilege ga na-emerụfa
because na ama m ihe emechakwalụ ndị adịkwala privilege something emekwa gị something ama m na nke a dị na nke a bụzi akara aka gị ebe akara aka gị nke gị dozi omelọ gị eme na mma ọ bụrụ na ndị like gị ka ndị a na-alaikilọ gị tris na ọ dị ụta na ndị like gị na ebe ndị na-alaikilọ gị na ebe ịnọ n'mma na tris onwegoro mgbe ndị achị adị ndị a nwee ike fụchala ya ma ohe pụtụ ebe ọ na-aka njọ bụ na ọ nwere ihe na-agba onwe dị nke nọ cha ebe a ka ọ na-aka njọ inweghọ ndị like gị onweghọ ndị na-alaikilọ gị anything ga ahapụ na ihe mgbe ọ bụ na a chọrọ iri gị erie gị mgbe ọ na-achọ iri gị erie gị so kama ihe eji $5,000 or anything ọbụla nke ọbụla ego na iso ya bụrụ ya ka ị na wee jee rie nri esere ese na welu ndị ego nye ofu streeti nye pụta otu a na-eghe elu gị baba ụtọ na ihu nna ya na-ama ihe niile not for me nna m jidekwa ego m eme nkwụ gaa akara m mma kama mmekwa mmemme ha na-aba sọrọ gị eri na saịdị ini mana imechala ụlọ efe anụ otu anụwa nwere ike nye ofu onye agụụ na-agụ nnọọ ọfọ 1 minute ka o jesuo ori enye na agụụ ajọka so vidiyo anyị taa wee bụrụ maka ndị Igbo biko nọyalianụ anyị na-edi iche nji ọnọdụ a bikos anyị nwa na anọ ihe chọrọ nnata biko ngwanụ nọdụ n'ọfụma peace.